Ozu Kingdom na n'obodo ndị Ukwenu n'okpuru ọchịchị kansụl ime obodo Orumba North bụ n'ime steeti a bụ Anambra, bụ nke kpọtụrụ akpọtụ ma zụcha azụcha, dịka ndị nke zigasị na ngalaba ọrụ dị iche iche gbakọtara n'ọnụ wee sonyere onye eze ọdịnala nke obodo ahụ bụ Chief Henry Ọnwụra n'imerube mmemme iri ji ọhụrụ nke obodo ahụ. Amaka Chibuzo, onye nta akụkọ anyị, Amaka Chibuzo Okoye, ga-ewetara gị akụkọ a n'uso. Mmemme a gosipụtara ihe eji wee mara ndị Ukwenu, ebe agbagachara egwu dị iche iche site na ịgba egwu uvie, iti mmanwụ na ihe ndị ọzọ sozi ya, iji wee mee ndị bịara ya bụ mmemme iri ji ọhụụ obi ụtọ. Ya bụ mmemme nke kpụrụ ọkụ n'ọnụ mgbe onye mmerubere awamji a bụ Chief Ọnwụra, onye nke ndị otu ya na ndị obodo ya mara dịka Igwe Mmemme, mgbe ọ kpere ekpere ọjị, o wee yọọ Chineke ka o gozie ya bụ ala Ozu Kingdom na ndị Ukwenu niile. Chief Ọnwụra, onye nke gara n'iru ma sị na ji bụ nnukwu akụkụ nke dị na obodo ahụ, sịkwara na ọ na-adị oke mkpa ka a na-akwanyere ya ugwu, dịka na ha kụrụ ya mgbe ọ dị obere ma wepụtazie ya mgbe ọ bugoro ihe oriri. Nwunye ya bụ onye merubere awamji bụ Oliakụ Chinyere Ọnwụra kenere Chineke maka owuwe ihe ubi, ma sịkwazịa na ndị Ozu Kingdom bụ ndị ejikwa ọrụ ugbo wee mara, na Chineke na-aga n'iru na-enye ha nri nyafụnyafụ, ma yọkwazịa amara Chineke ka ọ nọnyere ha wee rukwe ara ọzọ. N'otu aka ahụ ka onye ji okwu ya agba izu na ebe ọ gbasara ndị otu All Progressive Grand Alliance bụ APGA n'aha ịchafụ, bụ Honorable Edward Ibuzo, siri na mmemme ji ọhụụ bụ otu mmemme kachasị mmemme a na-eme na Igbo. N'otu aka ahụ ka otu onye echichi na Ozu Kingdom bụ Chief Ilodi Chukwuenwilo siri na mgbe ha na-emerube oriri ji ọhụụ, na ha na-akwalite asụsụ ma ihe eji wee mara ndị Igbo, ma yọkwazịa onye ọbụla ka a gbasoo udo. N'otu aka ahụ, n'akụkụ ụmụ nwanyị ndị Ozu Kingdom, ka Oliakụ Comfort Mmadụ siri na Chief Ọnwụra wetara ha ihe ọganiru, udo na ya bụ obodo, ma sịkwazịa na ọ na-enyere ndị ụwa na-atụ n'ọnụ aka, ebe ndị na-aya arụ bụkwazi ndị ọ na-akwụ ụgwọ ụlọọgwụ ha. Chief Ọnwụra mesịrị chie ndị mmadụ echichi, ebe nkwanye ugwu nke inye onyinye bụ ihe pụtara ìhè na ya bụ elimji ọhụrụ. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.